Ụmụnne m na ụmụnna m elota ọnọrụ na onwekwere chi ọnwa nọ nwa nwa mba nnọọ awụchasịala na m eyi were nnọọ ntị m gwu m ya n'ọnụ m were m ọka gwuo ọnụ na ntị ihe mere ndị ọzọ ka ndị ọzọ ji mụrụ akụ ka m gbara m igbo oge ọnụ anụ m otu nwanne m nwoke bee m n'ekwentị charara m ngoro ya asị m nwa mba nnọọ mza ya asị m na m were akụkọ na ugbo towara ya ụmụnne na unu were akụkọ ya mụrụ atụ na unu were akụkọ ya wee mere akụ na unu were ihe mere ya wee mụrụ akụ nwanne m nwoke aga n'ihu sị m nwa mba nọ mza ya sị m na nne na nna ya mụrụ ya ya nwa na nwanne ya nwaanyị ka ya toro na ọwụghị obere ihe na family ya shi that he has come a long way nọ naanị Chineke bi n'eluigwe zọrọ ya ndụ denwere ya rute ngalugbo ene ya nọ nwamba nọ mza ya sị m na nna ya bụ akụkọ ọ na-akọrọ ya na ihe mere ya na nwanne ya nwoke ka etoro ya ji eme ihu nyọngọ no because of mama ya kwụ nwunye na nwanne ya nwoke likere mmanya kpọrọ mmanya n'ọnụ in fact na ọ dị obsessed with his mother nwanne ya ka a na-ekwu okwu ya papa ya na-agwa ya that's na ihe nwanne ya nwoke likere nwunye mgbe ha na-eto eto na mama ha kwanụ onye neighboring village mana ha na-ahụrịta mgbe niile mgbe ụfọdụ ha tọrịrị gaa na village the young lady ya wụkwanụ mama ya mgbe niile ihe nwanne ya nwoke kpụ n'ọnụ na ọwụ mama ya ma n'ime onwe na onwe ka n'ime onwe na ya likere the girl mana ya mahụ na the same girl ya like gị wụkwanụ onye nwanne ya nwoke ka etoro ya like gị hụ ya n'anya mgbe niile ọ kpọrọ this girl n'ọnụ ya gwa nwanne ya nwoke si ya makwa na ọ likere this girl na ya onwe ya likekwere nwa na nwatakịrị na ọ makwara na mma ụgbọ mama ya nwanne ya nwoke si ya nwakwala nwa tige isi ebe ahụ mma ya ga-egbugbe ha chị ọchị nwanne ya dịka ihe nwanne na nwanne na-eme ọ ya ka nwanne nwoke nwere opportunity ikwuru the girl ya bụrụzoga kwuoro this girl ụgbọ mama ya na ya likere ya na ya ga-like ịlụ ya ma wụ na ya kpata ego the girl agwawe ya ọnụ korokotom wụkwanụ mama ya agwawe nwanne nna ya ọnụ na ya likeghị ya na enye onye obi ya nọ ebe ọ nọ na nwanne ya nwoke ka o toro na ọkwanụ age grade ya na ọkwanụ onye ya likere na ya likeghị ya na ya eche ma oji ọbịa gugbo nwanne ya nwoke ka o toro ka ọ bịagara on his behalf ma ọ bụrụ ya nwa no na ya chọọ na papa ya amakwanụ mgbe e kwuru ihe nọ ọ maghị mgbe this lady wụkwanụ mama ya na nwanne nna ya wụkwanụ nkụl ya kwuru ihe nwanne nna ya lọta bịa banye ọgụ papa ya sị nwanne ya nwoke alọta bịa banye ọgụ na ọwụ gịnị ka ya gara ga gwa this girl ya likere ọ mana ya likere mpa ya jụọ ya sị ihe dịka gịnị ya na dịga ekwubekwa okwu na ya tobebere ya ọnụ enwebe ihe ya gwara nwanne ya nwoke asọwashi na ụlọ enwebe ihe ọ gwara elu otu o shiri dịbod ịgwa dat na ọ ya nwa ka ọ likere instead of ya nwa ya ṅụọ sị ihe dịga elu kwuru nwanne nwoke kpuo ya anya sị na ya amaghị ihe megị na ya ma game ya agbaghị ya gwa nwanne nwoke nwe game ya agbaghị ekwubere this girl okwu ya bịa hụ ya nwanne nwoke kwuru atọ ya ụtọ n'obi weta aka na mgbede ya gawa na village the girl hụ the girl gakwuru ya the girl achịwa na smile ya jụwa ya sị na ya nụrụ ihe ọ gwara nwanne nwoke yes ya gwawa ya sị oke na ya onwe nọ ya n'obi kama na ọbịa nwanne nwoke ka etoro ebulu ụzọ mekiwe move na ọhịa ejiri gba nkịtị the girl agwawa na ya likere ya na ịhụnanya na mma ya no made in heaven na onweghị onye nwere ike ịbịa between them na ịhụnanya na mme dị too much na enweghị onye hide feelings ibe ya na ya na nne ebido ihe ya na ya abụọ na-eme ịhụnanya ha na-efegharị ebe niile ndị ebe niile elu osisi ọtụghala ka mango ya rigoro ga gotara ya ọsịlekweke ya ga ebe cross ọ ga-eweta ihe niile ịhụnanya mana ya na-ahụta n'ime onwe na nwanne nwoke adịghị happy na nwanne ya nwoke adịghị happy ma otu na nwanne nwoke adịghị happy mana enwere ihe ya ga-eme na ịhụnanya achọghị m onye obi rụ mma na onye obi na-arụghị mma ruo ngalugbo ene ya mana nwanne nwoke nwere otu oshi na-eme ihu ivu ndị na ka ha na-eme na ọ ga-ala after ya lụrụ mmanya 5 years later nwanne nwoke kele toro ya abịa lụzie nwaanyị kpatara nọ mgbe ya dị 5 years ka nwanne nwoke ka etoro ya lụrụ nwaanyị and nwanne nwoke ka etoro ya wụ ya nwoke osoge dị ọkpara papa ya na ugbo ekoga ihe na ugbo nwoke nta denuke dị ọkpara ha nọ ya ọ ya ka ọ lụrụ nwaanyị ka ya bịa tolite mgbe mpa ya kogara akụkọ n'ugbo ene ọ naghị akụrụ ene na ọwụ just history
mana ọ na-akpụrụ na because of ote nwanne ya nwoke ahụ si elege ya nwa anya mpa ya jiri kọwara ya ihe n'ugbo ine gwa dat na ya ezere nwanne ya nwoke na ya na-ahụta ya n'anya ka n'ebe nwunye ya nọ na ya na-ahụta ya na obi arụ ya mma na ihe enunu merenụ na obi arụ tụkwa ya mma na nwamba nọ nza na ya dị only 9 years old mgbe mpa ya gwara ihe n'ugbo ine gwa ya si ya zere uncle ya na enwekwala ihe na onye ya nara rie ya ekwere nọ ya ka nọ n'elu ya mpa ya ebido rịawa eme ya ọchaere from ọchaere ihe ererute ya ahụ ya niile ọnya ọnya anọgide some part of his body agụjie from ịgụji before Chinekwu ya erepuo ma obi anya azụ ya ma ihu ya ma laps ya mpa ya rụ nnọọ ka onye werere atụ ọkụ fụkụ ọkụ eluo ya na nga aha nwahuo bidorewe mpa ya bidoro ya onwe ebe a na-eburu ya taa ka ebugharịgidere mpa ya so na ozuele kpọba mma ya za mpa ya agwa mme ya na ọgodo na ọga nwoke ọzọ ga-ekushi ya na ọ wụrụgodo na enwere onye ọzọ ọ ga-eme accept ma ọ wụ na ya nwụọ ọnwụ n'ugbo ya na nwụ na ọ wụkwala nwanne ya nwoke ka etoro ya na ya nwakwala nwa wụrụ ya na enide nwanne ya nwoke ahụ ga-arị ya elu ya agụkwa harụ ha bi ebe ya nọ na o nwere right ịgakwuru onye ọzọ mana ya wụkwala nwanne ya nwoke nụnụnụ ya na ya kwụrụ do ya udo na ihe na omege ya achọghị ịkpọ mmadụ aha mana in as much as ọnụ ya achọghị ikwu mana obi ya na-agwa ya na aka ya ga-anọ n'ọnwa ya ihe papa ya gwara mme ya ya nwụọ kwekwe ekwucha ya nwụọ ka ọ nwụrụ because mme ya achọghị ịbịa bịa buashi ọbịa shashọ mme ya were very quiet woman obido lewe ya na nwanne ya nwaanyị na-azụ ha ka elichara mpa ya biri na-ajụ oyi yedokwa ka mpa ya ọma ama nwanne nna ya na-ebido nyewe mme ya nsogbu ka ya ekushie ya ka ya mere eke ka ya mere eke ọzọ mama ya ajụjụ wishi na ọ gaghị eme na ọ gaghị arị ya elu na ihe dị otu ahụ agaghị eme na ya hapụghị ya aka fesi nwunye ọ na-enye mma ya nsogbu mma ya gbajiri ogologo oge ga wụọ na nwunye si ejide di ya aka gwa di ya nụrụ hapụ ya ka ezuru ike enweghị ihe mma ya mere mete onye nsogbu taa echi o tret nọ mma ya ọ gwa emechi so otu a ka o nyegharịga mma nsogbu ka dị ọkpara emechaa kpoo ya jụọ sọwara na agbadi ya na ọwụ ara mege ebe nwunye nwanne nwoke nwa na ihe na nwaanyị isi ekpe onye masịrị ya ka ọ ga-agakwuru na ọ gịnị ihe o threaten ga that woman ọ na-anụ yet nwanne nna ya nọ anọ okputekpe iri mma ya anọ n'elu ya the same ọrịa ahụ nụnụ papa ya rịara mma ya ebidokwe rịawa mma ya rịawa mma ya ekwedoghị mma ya strọgụlụ kara papa ya mma ya nọ kwụjọ enweghị ebe na-ebido bugharịwakwa ya otu esi bugharịga mpa ya otu a ka mma ya mere gịnị mma ya nwụọ nwaanyị mba nnọọ eliwekwe mma ya lichaa ya gbapụ ụsọ gbalụ mere na ya na nwanne ya nwaanyị na ọ ebe ha nụrụ too na ọkwa n'ebe a ka ya nụrụ gaa skuul na ọ ha zụrụ ya etolite kpata ego loo n'ụlọ nna ya bịa mitie nwanne mpa ya kedị ọkpara gwa ya na ya chọrọ ịrụ ụlọ ka enwe ike nye ya ala mbike ya ọgwọwa sị ugbu a na ọ lọtala na ọwụ ihe inyenwe ya ala mbi na ọ ga-echere ka eke ya ala ka ege ya onye ọbụla were ke ya na-enwe mejibe ihe nna ha na ka emejie ihe nna ha onye ọbụla were ka eruru ya ya ṅụọ obiọma akpa ya onye ka nwanne mpa ya nọntara ka etoro mpa ya direct gwere si ya lụrutere gafee ọnụ ụzọ ụlọ bifo gawa n'ụlọ kedị ọkpara ịnụkwa na o ruola eke otu ahụ na ya hụrụ na ọ kpatala ego mana ihe ya sịrị ya gwa ya wụ na ihe ya wụ na ya wụ ukwu oso na ọ ga-agba ya randụ mana awe ya elekiri okwu ahụ ewute ya nọrọ nga agwa kedị ọkpara ha silekwa ihe nwanne papa ya kwuru ọ sị ya tụpụrụla ya ọnụ na ọwa n'ọjọọ na ụtọ na-ezuzu na ya ghele ya ọnụ ya gwawa nkụlụ ya kedị ọkpara sị ya biko na ya chọrọ ịdrag nwanne papa ha na ya chọrọ ikpopụta ya na ya ma ihe papa ya gwara ya na ya nụrụ ihe mpa ya gwara ya na ya ga like ikpopụta ya chọrọ ikpopụta ya gaghị agha na ya chọrọ ịma ihe gburu nne na nna ihe ha chere ya ụdịka otu ọrịa ahụ na-enweghị ọgwụgwọ na-enweghị ebe a chọtara solushon ebe a gara sọ spiritual na ihe mere eme mama ya na papa ya rịa otu ụdị ọrịa na enwere ihe mpa ya gwara ya na wute ihe mpa ya gwara na ọnkụl ya na ịgwa ya datị na ya wụ ukwu oso na ya nwa ga-agbarịrị ya raụnd na ya gaghị agha nwanne nna ya kedị ọkpara gwa ya sị na ihe ọbụla ọ chọrọ ime na ya kwụ ya n'azụ na ihe ọbụla ọwụ ihe ọ chọrọ ime as long as ọ chọrọ ịjụ ihe mere nna ya
na ọwụ ha ajụ ajụjụ na ihe ọbụla ọ chọrọ ịjụ na o nwere consent ya ị ga-eme ihe ọbụla ọ chọrọ ịjụ ma mata nke bụ eziokwu na ọ otu esiri kụọ egwu obodo n'aha nwanne nna ya nọ obodo agbakọ ya gwawa ndị obodo ihe papa ya kore ndị obodo ụmụnne abụọ ido otu nwaanyị udo ewelekwa anụbekwe gị ya gwawa ha na mpa ya na nwanne nwoke emeghị ya ka ọ wụrụ ihe a na-akọ ekwe na ọ ihe bi no between ụmụnne me he tepelikwene ga another village ga mee kere ha malo na ihe a na ọ wekwu dịrị ụmụnne onye keke laikiri onye laikiri awụghị onye laikiri onye ọ laikiri wee onye ọzọ just like that ndị obodo si nụkwa o wee gwawa ha ya wee gwawa ndị obodo ihe papa ya korie na ote ya papa ya jiri gwa ya na ya na nwanne nwoke doro nwunye ya udo na ya na-ahụta ya na obi adịghị ya mma na obi arụghị ya mma na ifu ndụ na ihe ahụ emene for long ọ lụọkwala nụ nwaanyị after 5 years ya lụrụ this girl na ọ lụọkwala nụ nwaanyị mana still na obi adịghị ya mma na ihe mme mpa ya kpụ n'ọnụ n'ihi ote nwanne nwoke na-eshi ekpaso ya agwa because of mama ya na nwamba nnọọ mza ọsụ ndị obodo jụọ ese ele ihe ya chọkwara na ya gwa ndị obodo si ya ga leki ka ọnkụl ya nọ n'ụdị ọbụla ha ga-eji mee ya ka o pruvore na ya dị innocent na ihe gburu nna ya na nne ya aka ya nọ n'ime nwamba nnọọ mza ya gwa ndị obodo ihe kpatara na ya ejiri kwuo ekwe n'ugbo enewu na ya eliele mma ya lie mpa ya na ya eliri mpa ya lie mma ya na onye nweghị onye na-anwụhụ ote mmadụ abụọ ashịrịa otu ụdị ọrịa onye ọbụla hụrụ na ihe mere eme na ọgba ha aka na enweghị onye mpa ya mejọrọ enweghị onye mma ya mejọrọ now ya lọtara n'ụlọ nna ya nwanne papa ya gwa ya datị na ya wụ ukwu oso na ya ga-agbarịrị ya raund na otu a ọ bụrụ na mama ya na papa ya gwara ya raund na ya nwa agaghị agba ya raund and ya ga-achọ ka o prove that na aka ya anụghị n'ọnwụ nwanne ya nwoke wụ papa ya na mma ya na-enweghị ya ma gbasara ọnwụ ha ndị obodo so ngwa nsogbu anụ na-enwe ihe ajụjụ ọjọọ na ọ bụrụ na o lewere ya gwa ya dat na ya ga-agba ya wukwu oso and ya nwa ga-agba ya raund na ha ga-achọ ịma ụdịka ọ ga-eji agba ya raund mana ọhụụ ịgbara ndụ ka a na-ekwu okwu ya nwatakịrị chọziri ịma ihe mere nna ya nkwanụ nwanne nwa nwoke enweghị ihe mara gbasara nwanne ya si enweghị ya ma ihe ya ka ịnụkwa ya eji nwunye nwanne nwoke eme gịnị na mgbe ekwe ya gara dịka ele anabata ya nabata nwanne ya kọpụga ọ ya alụzighị nwaanyị kedu ihe ya ga-eji obi ya nọrọkwa after how many years no na love ya na ha work like that ha sị ngwanụ nsogbu anụ ọ gịnịkwana ihe nwanne nwoke mere iji were ya ukwu ụsọ ọ ga-agbara ndụ ekwue na ọ lọtara bịa eleta ya ọ gaga ahụ ka diọkpara ha jụọ eso kwesịrị iburu ụzọ bịa hụ ka o kwesịrị ibu ụzọ ga ahụ diọkpara unu ọ gara ga ahụ ka diọkpara o letacha ka diọkpara ọ labekwa ọ ka n'ime the compound wee ọhụhụ ị hụrụ ya gị bido gwawazie dat na iwu ukwu ụsọ ọ ga-agbanwara ndụ nwanne ya sị nwatakịrị sọ chọrọ ịma ihe mere nne na nna ya ọnwụ nne na nna ya na ọwụ na aka nọ n'ime gị kwupụta ma ọ na aka nọ n'ime obodo ga-aha ha duga gị ga-aṅụ iyi na ịma ahụ gbasara ọnwụ nwanne gị nwoke na nwunye ya nwaanyị mba nọ na ọ wee ebe a na-akụ okwu gbanyere nwanne nna ya jụ na enwe ihe ga-eme ka ya ṅụọ iyi n'ihi na obodo ha aza kwekọrịta sila ihe ha chọrọ enwe onye ga-echenji nwe ya not even police not even secular law ga-enwe ihe anything to do with it na obodo sila ekwe ihe ha chọrọ ime ihe ha izaida na imere ihe ahụ ọ gị pụọra nwanne mpa ya jụ na enweghị ike ịnwe iyi na enweghị ike ịnwe ya laịlaị na enweghị ike ịkpa ihe ya kele na enweghị ike ịnwe iyi na enweghị ike ịnwe iyi na ya ṅụọ iyi ya nwụọ ụmụnne m ndị obodo so ngwana na ọ ma na ọwụta ka a mụrụ ya n'obodo a na ọ ma ihe dị involved na ọ ga-abịa pụọra ha na agaghị apụ ya apụ aga bịa ṅụọ iyi by force na ọhịa ọ ga-echeki n'ime onwe ọ bụrụ na ọhịa o mere ya ekwupụta amara punishment a ga-agba ya wụrụkwa na ọwụ ihe o mere na ọ ga-abịa ṅụọra ha iyi na ọ dị mpụ duru ndị na-aga aṅụ iyi aga aṅụ ndị na-eme ya na families dị iche iche o duru ha soro ya obodo agbapụta soro ga o rute ya n'aka ọ sị na ọ gaghị eme na ịzada na o mere o kwupụtara na o mere ya na ole nke ọ chọrọ ime eme ya si enweghị ike na nwunye gburu nwanne na ọ otu nne ka ya toro nwa ya ga-eji egbu ya na enwekwana iyi ya na-aṅụ na ya echigharịala na ya nabatala Jizọs Kraịst na Bible si do not swear na ya agaghị aṅụ iyi ọbụla na ọ wụta ka ndị obodo eze si na ebe a ga-aba ha na abụọ na enyere ya 21 days to make up his mind to take final decision zada na ọ bịara bịa ṅụ iyi ọ o kwupụtara sị lekwe ka ya mere na ọ bụ ebe a ka okwu nọrọ gbachapụ ya onye ọbụla lasha ya onwe ya laghachikwa n'ebe ya nọ na ya nọzi 4 days ago ka diọkpara ha akpọ ya na fon kpọọ ya nwa na fon si ya biko na ya chọrọ ikwuru ya na ya ọ ga-alọtali ka ya na ya bụ diskọsọ ya jụọ ya sị na ihe eji n'aka na eche na ya ga-alọta na ngwa like that ọ jụọ ya sị ele mgbe ya ga-alọta ya eche ka mgbe ga-awụ deeti aha ọnụnụ ndị obodo nyere nwanne nna ya
de exactly that time e nyere ya ịbịa ya cheke mgbe gafee ya na mgbe ya ga-enweta chance ọ sị ya mba before then na ihe ga-emebi ya gwazie esi ngwa na ọ don't worry n'abalị na ya nwa ga-etige kredit kpọọ ya na ihe ọbụla ọ chọrọ ịgwa ya na ọgwa ya na asosia ọ sị oke nsogbu na o ruo n'abalị ericha aja kpọọ ya opike si ya na ọhụrụ ihe a chọrọ ịgwa ya ugbu a sị na ebiko kwere maka ya na ha dịkwa n'ole na ọ naanị ụmụ atọ ka papa ya mụrụ wụkwanụ mpaka ukwu ya mụrụ ụmụ atọ ụmụ nwoke atọ na papa ya anwụọna ofozi ya na nwanne ya nwoke n'ugbo ya nwoke n'ugbo toro papa ya na enwere confession nwanne ya nwoke bịara bịa mee ka erie na ọ sị ebe ya gara ga gwụrụ ọgwụ ya gwụọ ha ọgwụ ka papa ya nwụọ ya gwụrụ ọgwụ ka ya na nwunye sewe ya mahụ na ọgwụ ahụ ga-egbu ha n'ụdị ahụ na ọ confess arala ya na ihe ya na-arịọ ka ọ lọta na ya ga-ala ikikọ ya bịa wepụta okwu a n'obodo ka nwanne papa ya n'ugbo na ya nwa ha na-atọgbo oriko na-enwe onye ga-achụ ndụ nwanne wepụ ndụ nwanne mana o wepụta okwu a n'obodo n'ihi na ọ kụghị ya ebe ahụ ọ bụrụ na ọ ṅụlụghị iyi ndị obodo ga-abanishi ya ga-eluzo onye kwenye ka bụrụzi onye nọ naanị ya ya onwe ekwe ọ ga-anọkwa na ọ gawụrụzi naanị ya na ya abụọ nọ na-enweghị onye na-anaghị emejọ nwanne ya mana ọ dị mkpa ka gbaghara na o kwupụtara lee ọ sị na actually n'ihi mama ya na ya gara ga gwuo ọgwụ na ọgwụ a ya gwụrụ ka eji tisaa nwanne nwoke na nwunye ka ha na-eko okoko ka ya gbasaa the marriage ya mahụ na ọgwụ ahụ ga-eme ha n'ụdị o jiri mee ha gbuo ha n'ụdị o jiri gbuo ha na ya dị very very sorry na ya biko arịrịọ na-arịọ ka ọ lọta ka a gaa n'obodo ga-ewepụta okwu ọgwa ndị obodo na-asị wepụtara ya okwu na ọ naanị ya sọsọ otu o ji wepụtara ya ndị obodo na ọkwa naanị ya ga-agakwa gwa ndị obodo na so hapụrụ ya okwu a ka ya were ewela ha ebe echi wepụta ya ka ga-edozie n'obodo agaghị agbagha ya na ha agaghị reject agaghị decline ha ga-asị ya ngwanụ mana ọ bụrụ na ọ wụghị ya otu ya wụji ọkpara ya gagodosi wepụta okwu agaghị wepụta n'ihi na ọwụ ya wepụtara ha okwu na ihe biko ga-ewelata okwu ka ha na-atọgba oriko na enwe nga ha na famili nna ya enwe nga ha ma ọfọsikwe ibia eliarị mmadụ abịa banishisom na ihe biko na ọhịa ya sị ka ya rịọ ya ebiko kwere maka ya ọrịa na mma ya na ya abụọ ọ mara ya na ya na mma ya si ya ọnkọ ya si ya na ọ bụrụ na nwanne nna ya si dat na ya amahụ na ụdị ahụ nne na nna ya jiri nwụ na ọ bụ na ụdị ha ga-eji anwụ ọ gịnị wụ ihe o mere mgbe papa ya nwụrụ kedu aka o tiri mgbe papa ya nwụrụ ọ gịnị wụ ihe o ji n'aka gwa ya dat na ya wụ poso na ya ga-agba ya raụnd na ya agaghị eme ya na ihe o mere na ihe ọ tọrọ wụ ihe o nwetara na ọ dị proud and ọ chọrọ ime mmụọ na ya abụghị ya ka ndị obodo mejie ote ha na-echi emejie nwanne papa ya kedu ọkpara na-arịọ ya na ihe awụ ụmụ ya toro eto ma papa ya ma kena na etoro ha na ya biko mere ya ebere welata okwu ka emezie ya na ọ bụrụ na ọ nwere otoshi kwute ya mahụ enwe mgbe ya hanyere n'elu ụwa na nwanne ya nwoke nọ aka ya nọ na ihe gburu nwanne ha na mgbe ọsọ chọrọ ịchụ ọchụ ya chọrọ ịga n'obodo ya filiri na nọ Martin ọ bụrụ na ihe ga-eme ka o filie at home nabata ụmụnne dịka ụmụnne no problem ya agaghị akwụsị ya mana enwe mgbe ya hanyere na nwanne ya ka e toro ọbara ya n'aka ya nọ na iwepụ ndụ nwanne ya na nwanne ya kwa na ha awụghị ndị ya hụtahụ famili ya na ụmụnne ya sị ndị na-egbu mmadụ mana ebe o chiri ote ede na ebiko ya welata okwu a ka ha gbaa oriko ha mmadụ atọ gbaa oriko n'ime famili ha na-enweghị onye ga-akpatụ ndụ ya aka ka ọ rịọkwa n'anya na ụdị ọ ga-eji rịọ ya ọgwụrụgodo ala o ketere ya were ala ya were otu ọwụrụ eke ala ochu ala dị mma were rịọ ya fọ nne na nna ya o wepụrụ ndụ ha kedu ọkpara nna ha kedu ọkpara nna papa ya wụkwa na ọnkụl ya na dị mana wugidere ezigbo mmadụ no in fact na ọ wee fada ka ọ wụ na ya naghị asọ ya oyi na ọkwụ n'eziokwu mana onwe mgbe o belivuru na ka o toro ga-eme ebi ụdịka ndụri otu a na m jụdelu na ọ bụrụ na ị ga-ewelata okwu ị ga-aga n'obodo so okwu a rurule very close to izada na confess ro ha banishie ya mara na ya revengela ọnwụ nne na nna ya na ọ bụrụ na ị ga-aga n'obodo wepụta okwu a so obodo hapụzie lọta bịa gbaworiko with this type of person gburu nne na nna ya na m jụdelu unu onye rịọga ya destin onye ya na-asọpụrụ somebody na-enweghị mmegbu n'ime mgbe ya bịara bịa na ya ala ọsị ya ọ wụghị enye ya ala echasị enye ya ala na o chere otu olelu ugbo ka ewepụtachi ala niile kee ya onye ọbụla were ke ya o ketezie mara ole o ketere ya marazi ihe ọ chọrọ ịrụ ebe gara mma ya nwere ụlọ ahụ ka ya hapụ ịga tọrọ ya ka ugbu a sịgasị dị ọkpara na ya hụla ya lekwe ngala arụ ụlọ wile ekebekwa ihe abịazi ike ihe o wike ketezie eke nọ na site ọ bụrụzie na ọwụhụ ebe ka ọ ga na o chere ka emejie ihe ọ mara aha ngala ya niile ha nga ọ gbara kete o nwezi ihe ọ chọrọ ịrụ ọrụ na ọ wụ ezigbo mmadụ ọ naghị eme ihe ọjọọ na-emegide mmadụ na nwaanyị mba nọ na m jụde elu unu biko na ole ihe unu si ya mee ya dị confused na ọ ya hapụ okwu ebe okwu nọ ka ọ ya ewela lowe ụmụnne m okwu ekwelekwucha
m sị ya nna m ya sị aga m agbotowara ya ụmụnne mana esi m kwuo n'obi nke m nwaanyị mba na ole ihe ị hụrụ ikwu na ihe n'ugbo mgbotowara dịka esi nwe ihe m ga-agwa m gwa ihe m onwe m nwere ịgwa ụwo nna ya sị nwanne m nwoke ya sị ọsọgodo nwanne nna ahụ nye 100 plots of land mgbe ọbụla ị kpara ụkwụ ebe ahụ ala ahụ wa ala ọbara ala ahụ representịrị ọbara nne na nna gị ihe awa ọbara ijiri gbanwee ọbara ijiri mee accept na ọnwụ ha dị oke ọ bụrụ na o were ala ahụ nye gị ụnụ abịa gbaa orike ọwụ na ị dị afraid of him doing further na iseke ọla onwe gị na ọ ga-egbu gị n'ụdị o jiri gbu nne na nna then ka punishment ya for killing your father and your mother gị narazie ya ala ọ jụrụ njụjụ gbudele na njọ ala ahụ nwere ike ikpe ọkụ n'ahụ hapụgo okwu ebe ahụ ị hapụrụ ya ndị obodo mejie ihe ha ọ gaghị eme ka nwanne nna gị wesịrị gị iwe he will still understand ọ ya maka ọ ga-agaghachi bansụkwa back on arịọla m ya ogwe ha ihe anyị na ọrịa gaṅụ on his behalf on your uncle's behalf ka ọ jụọ ọwụ ya maka ọrịa chitekere ọ bụrụ na ị jụ ọ gaghị egbochi ọrụ na mma gị na nwanne nna gị akịdị ọkpara ọ gaghị egbochi ọ gaghị apụta echi ya sị rụrụ ala ọ na ime ịnụpụrụ isi ihe a na-ekwu okwu ya nne gị na nna gị nọ n'ili taa ịrịọ ọ ga-agwakwa nwanne nwoke sị enwezi ihe ya ma ya ga-eme na ya arịọla ya arịọta nwatakịrị jụrụ ajụ ọ gakwaghị emebi ọrụ na mma gị na ya abụọ mana ọ dị mkpa ka ị hapụ okwu ahụ ebe ahụ okwu ahụ nọ ndị obodo n'idiri ifesi ya na ụdị ha ga-eji efesi ya abanishie ya ogbochikwe nwanne nna gị na ya abụ ike ala ọ bụrụ na e were ka ya sị na ọ gaghị abata ebe a na ụkwụ ya ga-akpa n'obodo a ọtọmatikali ọ bụrụ na ịtago eke ihe ị ga-eketekwa ihe ị ga-ekete ha banishie ya otu ọbụla ha chọrọ isi mee ya asịkwa na ya ga-ekwute ihe ọbụla a ga-eme iwepụrụla obodo nọrọ n'akụkụ ka obodo mejie ihe ha gwakwa ndị obodo ị nwekwara right ịgwakwa ndị obodo si na ị ga-ala ikekwe ka gị na nwanne nwoke ka nwanne nna gị ka ụnụ gbaa oriko obodo ga-agbakwa ụnụ oriko onweghị ilu usoro ebe ị nọ dị mma iwepụta okwu ahụ ndị mmadụ ifunu ndị obodo ga-ahụta gị asị onye iberibe ha bịa ghọta na obi kọsọ ọ dachiri gị ala a ga-agma ahụ gị asụ bikọs of o gburu nne gị na nna gị were ala dachi anya ka iji wepụta okwu ya na-aga diga afta o gburu nne gị na nna gị ya were ala anya gị ihere megbuo gị na ịrụtụ nwa ọlụlụ mgbe a ga-ebugharịrị gị tebụl ifuru n'obodo ahụ ha ga-akpọ ha asị bikọs eziokwu apụtala iwepụtara okwu ha nọ very close to finding the truth ga-ewepụta ya a ga-ahụtazi ya na nke diọkpara si wepụta na ụnụ gbara oriko ha ga-ahụtazi ya na ala nọ nwanne nwoke nwanne nna gị jiri rịọ gị na gị were mechie ọnụ ga-ekwutekwala o jogburu onwe ala ahụ ga-ekpe gị ọkụ n'ahụ ivun ya onwe ụmụ ya ga na-arakwa ala ahụ anya very very important hapụ okwu ebe ahụ okwu nọ ụmụnne m ọhịa m gwara enwekwa ihe ụnụ ga-atụkwasị ụnụ si ewepụta bịa nara ya ala ya ha gba oriko ha emechie ọnụ ka o werezi ala ahụ gwazie nne na nna ya da ezi oke nsogbu anụ after all ọnwụ ọ na-ewetarala m ala o wetarala m at least 10 plots of land mgbe anụ nsi oke sleep tight ụnụ si ihe ọbụla ụnụ ga-agwa ya onye n'uche obi nke ya ụmụnne m ụnụ ahụ na n'otu ụwa narị gị gbuo nwanne gị because of nwaanyị gagwa ka ịkụchikwe nwunye ya nọ ntiri ikwere egbu ya nwaanyị ajụ na ị gaghara ya elu jụkwọta jụ mgbe di ya rụ ntụ na ị ga-eme ya ajụkwa ifunu mgbe di ya nwụrụ na ị gaghị emeta ya ka ya na-enwe ike n'okete ya egbughekwe nwaanyị a ụmụnne m na nọkwa wee ihe ka gakpe obsession ka gakpe mee mkpụrụ m obi kpọrọ m asị ọ gịnị ihe nka na nwaanyị na-enwebeghị gịnị ya ji always not like ya na ya abụọ mege bụ ihe nwanne nwoke nara ya na no ke nwaanyị gwawere nkorokoto m na ọ chọghị ke na nwanne nwoke ọ chọrọ ihe anyị fi na ọ dị mma so ọ gaghị abịa through you na ọ ga-abata n'ezinụlọ unu mana ọ gaghị abịa through you na ọ ga-eshi n'aka nwanne nwoke ọ tụkwa ihe ọma batara ya tụtụrụ nwanne nwoke gbuo because of nwaanyị gbuo ekwe nwunye ọ sị m jụọ ọnụ biko ọ ya wepụtawa okwu a from obodo ka ọ ya hapụga mee nwanne nna ya na ignore rịọ ya si enweghị pawa ya ga-emeli ya na obi ya ga-ekwe na ọ bụ nne na nna ya nwụrụ nne na nna ya ka ụmụnne m ọngọ ha nọ m n'ọnụ udo dịrị ọnụ